Jesus, smile on me again. Open the memory. Butterflies in the belly. Open a summer. See the way you love me. See the way you care for me. You carry my matter for your head. Like a little baby, you watch over me. You know they carry me, they play. Because of Jesus, I've got joy overflowing, unlimited favor. It's like a river in my soul. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor. It's like a river in my soul. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly. I get the moment doing that. If I will make it, what kind of microphone? Get a microphone. As soon as I have a special day. So in the history of this church, a special day. If the church is there, you guys must say to thank you very much. If you go to say about Icheku, I saw a stage I have 18 classes, the 18 doors. And then one glass, 100,000, went to 150, went to 200. Doors are about 300,000, the full door. Support. People were general support of the masses. And Oraukwu Nemeya, Oraukwu Mama. You want to be happy. You want to be happy. Now Christ on the wine. Amen. If I can make a microphone, the Oraukwu. When I took my microphone, oh well, we didn't have a microphone. I didn't even have now, here for I cathedral. Find a web of cathedral. Oh, yeah, if I put here. It's going to be the best church in Oraukwu. It's going to be the best. I
I'm Ezinne here by Umeji. Yes. Penny in the way time back was surprised. We're to see you before and then over there and making here. So you know, I'm going to say yes. I'm going to be back. When you quick but on our back one and even maybe we're not for one agent. I'm making here. I'm born at one. We're making about when I walk in. When you get out, when you meet. I have a cruise up Oraukwu. I got one on I know what it will be women call them. When they can listen, need a bumble. I wouldn't can one. They can end in nine. They can end in there. They can go like that. They have trouble by one. When they can listen, and those in a long car. Good people, one away. I'm about that. What I'm about that is boy, you won't get home. I can Umeji. She can Umeji. You know my Eziokwu. I change the matching. I'm really we know. As no going there, man. You're going to be oh, going and make a good. Don't think by me, no, not poor, no, two Christian. I look at who Icheku is so much. Who will do it? I am okay. I'm going to come. I'm going to do it. I am a who's this idea. And the cabinet I'm going to move on. I know Tiara will be better. Did you go see? Not see anyone is a one. I'm not I wasn't thinking, or I wasn't with it. But they put this way, goes over there, I wasn't in no, I thought I was over. And even in an I get what was secret. I actually will buy it when I can see the light. And they will look at who. I got talked to by it went to the light. And I asked about that. I come up to say, so what a church market, you know. If a man is not where they are about it, up with that. I want them in a man. I'm also not even away, but nothing that what I take with them. My God, is somebody you can sacrifice for. That's it. My people, when I have Oraukwu na akwụkwọ. Ifuru na ụka na-alụ. Mmetinye 200,000. Thank you very much. Thank you very much. Thank you very much. If you can see the Makasana with okwu ọdanga na-emebisi ife ọtụtụ mgbe ọ naghị abụ eziokwu. We are peaceful people. We are highly spiritual here. Highly spiritual. Ndị nke Chukwu ka anyị bụ. So anyị na-ekele gị na support nyere maka the new church building.
ekpere anyị bụ onye nwanne ga-akwụghachi mmadụ n'aha Jizọs. Akọzi enyere m aka, ọrụ ọzọ enyere m aka lụwa bụ ịnụgo ife m kwuru maka onye gị nwoke aka m na-ayọ ya. Ịmara ndị Igbo siri ihe nwa na-ata akwụkwọ na ndị ọda nwa na-aha esi ike. Ọ bụ ya? Ana m agwa ya na onye mere m selin n'ụlọ a. Andị kwuru na ọ bụ ezigbo mma na-akwado agamnihu mana obodo mana ife niile. Adị eziokwu. Adị ịma na ọ karịrị ya kpọọ igwe. Ịma na ọ karịrị ya. Ugbu na-abụ. Anyị kere a brother and a very good friend. Support of this ministry for Venerable CC Mrs. Umeji, who is here today worshiping with us. You are welcome. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. What the world couldn't give. Chineke emechaa n'ihe ọ ya eme bido nwanne jide wee ruo ọtọ nwere ihe ọjọọ anụrụ enweghị onye bụ moti enweghị onye ndị niile bịa na n'udo efu na nne m bụ ezigbo mmadụ dị so na Chineke ya nọnyere onye ọbụla nke anyị na-emekọta onye ọbụla ya nakwa n'udo nọ so ya nwere ịgbara mbọ dịka nwa n'ebe nne gị ụmụ ga-agbakọ mbọ karịa ya ka ịgba n'ebe nne gị n'aha Jizọs n'ihi na ispend Chineke akwụghachi daalụ. Ana m ekelesi onye ọbụla ndị wepụtara time ndị kpọọ na fon ndị na-efolo up during and after the burial. Ana m asị ka Chineke gọzie onye ọbụla dị n'ọkpụkpụ anyị n'oge udo na ịhụnanya. Enwere ụzọ nwa kpochichara akpochi ha exist ga-emepesi ụzọ niile. And ekpere anyị bụ na ndị niile bịa nọnyere anyị ncha ya ebika nka anyị was 88 years anyị nwa ya anọdụkwa n'ofe agaghị enwezi ọnwụ ọzọ n'ezinụlọ. Chineke mere anyị amara site n'ike na ọbara ya. Ezinụlọ abụrụ ezinụlọ a ga-eji na-ahụ ozi atụ in Jesus' name. Amen. Thank you very much. Wishing them well. Now that their mother is no longer here, they should encourage peace among themselves. We are wishing them well. God will continue to bless them. They are already blessed. Praying to God to give them more good health. Bless them more any of the activities that is good that they engaged in. That's our prayer.
Thank you for being with them throughout the whole funeral. God will bless you. Fam.On Chief Umeji. Ikwelu Ugodnobi. I lost my voice. Ekene Nchukwu. Etu akwamozu asi wega. Oge nnukwu nna anyị anwụ bụ Mrs. Eunice Umeji. Mmadụ akpagha oke na bụ Umeji. Mmadụ chịkọrọ anyị bụ ụmụazị. Anyị na ụmụ ya na-egwukọrịta egwu dịka ụmụazị mgbe anyị pere mpe. Mesuo etu a nyenwa na onwe ya bụrụ onye na-azụ afịa na-emekwa ọfụma na-egbokọ ndị mmadụ. Wee ruo ka akwamozu ya ruo ka e kwuru na ọ nwụrụ ihe nnukwu mwute ka ọ bụ. Mana ihe Chukwu amaghị ede eme. Ọ bụ na Chukwu ekweghị na ọ ga-anwụ oge kịta ọ ga-anwụ ọsọgodi ọ ga-ewute anyị maka na anyị ma na etu onye adị na ya asị ka ọ pụta etu ọfụ ya nya na ya kparị ya nkata nwekwa aṅụrị ọkacha ihe dịka etu Disemba na-abọ gara aga oge Krismas anyị nọ kparịchaa nkata mụsị ya ma ọ na-enye joy oge o ji wee nwụzie etu eze things of ihe mwute mana ọ Chukwu kere Chukwu welụkwala ka ebidoro ekwu ife niile gara ọfụma ndị mmadụ abịaka Chukwu nọnyere mmiri ezowu anyị nwachawụ onye bịara ebe a ji udo na ọṅụ wee nakwa anyị anụhụ na enwere onye bịara ebe a pụọ n'ụzọ merụọ aha mmadụ niile nara ọfụma ndị ka ya anaghị ya anakwa ọfụma anyị kene nwanne anyị nwoke kwa nke nọ ebe a Venerable CC Umeji o nyere aka dị nne mgbagharị dị na ya kene Chief Umeji nnukwu nna anyị na bụ Umeji mgbagharị nyanwa gbagharịkwara onye ọbụla chịkọtara ya tata dị ihe anyị jekwara n'ụlọ ụka onye ọ na mere nke o nwere ike imenụ anyị wee na-ekene Chineke na ndị bịagodoro ebe a mgbe ha ga-anachige n'udo na ọṅụ enweghị onye ajọ mmụọ ya afụ enweghị onye ajọ mmadụ ya afụ onye ọ na ga-anara ubi okwu eji wee bịa nke e ga-eji wee na ya aka mma n'aha Jizọs. Ndụmọdụ na-adụ ha niile bụ ka ha nwee ịfụnanya n'etiti onwe ha nwee ịdị n'otu n'udo na-agbasi ike na ga-eweta ịdị n'otu tụkwasị Chineke obi maka Chineke ya bụ onye na-eme ka ihe gaa nke ọma so dịka mama Nọọsụ bụ Ezinne Eunice Umeji ka ha niile kekọọ onwe fa nnukwu gbasịsa onye na-enweghị ihe tọsara tụkwasị Chukwu obi Butterflies in my belly, you made everything brand new. Butterflies in my belly, Nanya big from Manchester standing there, but we can buy a park. We can buy the recreation area. Chief Ekene Umeji Icheku Nolia Abolia isi Ofia Park. Onye goziri eno bụ Reverend Father Jude Okeke. O tinye statue bụ angel. Onye rụrụ ihe a etinyere ya bụ igwe Chinyere changing the face of. Anyị na-ekenyere gbara mbọ ifu na ebe a dị etu a bụrụ ebe mara mma. A na-asị ka Chineke gọzie ha. Obodo anyị na-adị mma, Oraukwu amaka, Oraukwu obodo dike, Oraukwu obodo ndị eze, Oraukwu obodo ọma. Icheku ịmara eziokwu daalụ maka atụmatụ ọma anyị tụpụtara. Anyị kenekwara onye ọchịchị uru ama adabụ Ogbuagụ Chief Okwudiri Umeji maka na ọ bụ aka mere azụ daalụ ndị uru ama ada